Ndị be anyị, ekele m unu. Ekene o. Anyị abịakwa ọzọ n'ụbọchị taa maka akụkọ ifo. Ele ọnọdụ ule a o. Abalị ọma. Akụkọ ifo nke taa ga-atọgbu onwe ya. Ọ ga-atọ ụtọ rinne. Onye ọbụla gee ntị ka unu nụrụ akụkọ ifo nke a na-atọ ezigbo ụtọ. O nwere otu mgbe. Otu mgbe ruo. Ifuchakpi. Wọọ. E nwere obodo a na-akpọ obodo Idinọba. O nwere nnukwu ihe dị n'obodo ahụ. Nnukwu ihe dị n'obodo ahụ wụ o nwere ọhịa a na-anaghị ekpu, ndị mmadụ na-anaghị aba. Like dịka ụmụaka enweghị ike ịba n'ime ọhịa ahụ. Maka e nwere ihe na-arafu mmadụ dị n'ime ọhịa ahụ. Ihe ndị ahụ wụ ero na nkụ dị n'ọhịa. And ero ahụ dị n'ụdị dị iche iche. Ọ na-ekwu okwu dịka mmadụ. Ọ bụrụ na ụmụaka banye n'ime ọhịa ahụ, ọ na-arafu ha, ma okenye kwa. So ruo ofu ụbọchị, ofu nwaanyị na di ya gawara ọrụ, kpọpụta ofu mkpụrụ nwa ha na nwa ha na ha nọ ka o soro nwa ntakịrị ahụ gaa ọhịa nkụ, ga-akpata nkụ n'ọhịa nke ọzọ a na-akpọ Nkanụ. N'ọhịa nke ahụ bụ Nkanụ ahụ wụ ọhịa ụmụaka nwere ga-aba, ha agaghị enwe nsogbu. Ha ga-akpata nkụ laa n'udo. Mana ha pụtara ka ha gawa ebe ahụ. Nne ya ukwu dọkwara aka na ntị na ya akpọkwala nwa ya aba n'ime ọhịa ahụ wụ ọhịa ero, wụkwa n'oke ọhịa a na-anaghị aba aba, maka o nwere ihe ero ahụ ga-arafu onye ahụ, rafuo ma ihe niile dị n'ụlọ ebe ahụ, mmadụ niile dị n'ụlọ. Ha ga-ama mgbe ha richara ero ahụ ma nwụchapụkwa. Ya mere ha jiri gawa, o ji sị ha abakwala n'ime ọhịa ahụ. Ya ka ha pụtara ebe ahụ. Nwa odibo ahụ asị ka ọ banye ka ha kpata ọsịsọ, maka na ebe ahụ a na-akpọ Nkanụ ka dị anya karịa ebe ahụ ọhịa ahụ dị. Nnukwu ọhịa ahụ a na-anaghị aba aba wụ ọhịa ero. So agafee ya nwantịntị, enwetazie nke ahụ a na-akpọ ọhịa Nkanụ, ndị mmadụ nwere ike ịga kpara nkụ n'udo laa. Nwatakịrị ahụ asị ya ka ha gawa ebe ahụ nne ha na nna ha gwara ha ka ha gaa. Nwa ahụ jụrụ ajụ, were banye n'ime ọhịa ero ahụ, were gaa ịkpa nkụ ahụ. Ero ahụ ewere na-agụrụ ya egwu, na-asị ya, "Nwata foronu m kparanụma, foronu m Kparanụma. Abụ m anụ a na-eri eri, Kparanụma. foronu m." Kparanụma. Ozugbo, ngwa ngwa, na-atụfughị oge, nwa ahụ a were furu ero ahụ ozugbo, were na-apụtazi ya. Mgbe ọ na-apụta n'ọhịa ahụ, nwatakịrị ahụ gara kpaa nkụ ahụ. Ọ kpaala nkụ ahụ n'ebe Nkanụ ahụ, buru lawa, larụzie n'ụlọ nke nwa ahụ alọtabeghị, nwa odibo ahụ alọtabeghị. Mgbe ọ na-alọta ka o jizi ero ahụ were bata, were shiwe ofe ozugbo, bupụta ite o ji shi ihe. Ero ahụ na-agụ ya sị ya, "Nwata shiwenụ m kparanụma, Kparanụma. shiwenụ m kparanụma, Kparanụma. abụ m anụ a na-eri eri, kparanụma." Kparanụma. Nwa ahụ mee ngwa ngwa sachaa ite, bido shiwe ofe, were ero ahụ na-eshi ofe ahụ. So mgbe ọ bịara shiwe ofe ahụ, shichaa, nwa ahụ na-asị, ero ahụ na-asị ya, "Nwata ribenụ m kparanụma, ribenụ m kparanụma, abụ m anụ a na-eri eri, kparanụma." Mgbe ọ na-eme ka ọ hapụ iri nri ahụ, maka otu ahụ o shiri nri ahụ, nne ya ukwu ga-alọta nyere ntụziaka before ha eriwe nri ahụ. Mana otu o siri gwa ya shizie nri ahụ awụghịzị ka o si eshi ya, maka na ero ahụ na-arafuzi ya, na-agwa ya ihe ọ ga-eme. Si mgbe ọ bịara shichaa ero ahụ, shichaa ofe ahụ, ọ pụwakwa n'ebe ahụ, ofe ahụ na ofe ahụ a na-asị, ee, kpụtụ kpụtụ ogbo mmadụ taa. Kpọtụ kpọtụ Ogbu mmadụ taa. Kpọtụ kpọtụ Ogbu mmadụ taa. So mgbe nwa ahụ bịara gachaa mgbe ọ bịara abacha pụta, ọ na-esogharị ya na-agụ ya, nwata gụrụ nwata nwata ribenụ m kpara n'ọma, ribenụ m kpara n'ọma, abụ mana na-eri eri kpara n'ọma, ogbo nne na nwa kpara n'ọma, ogbo nwaanyị chiri di ya kpara n'ọma, orie ngwodongwo kpara n'ọma. So nwa ahụ aga were ihe ụka ngwa ngwa kụrụ ihe ahụ riwe. Mgbe ọ na-erizi nri ahụ na nwa ahụ ya na-anọ, mgbe ọ na-erizi nri ahụ ozugbo ngwa ngwa nwa ahụ ya ha ada nga anwụcha. Ndị nwe ụlọ alọta, bụ nne ya na nna ya ukwu alọta. Ozugbo nwaanyị batara ebe ahụ lee ga lee nwa ya, ọ dị ya ka nwa ya ọ na-ehi ụra, metụ aka eru ahụ ebido ịrafu ya, gọwara ya, nwaanyị kurunu m kpara n'ọma, kurunu m kpara n'ọma, abụ m ana na-eri eri kpara n'ọma, ogbo nne na nwa kpara n'ọma, ogbo nwaanyị chiri di ya kpara n'ọma, orie ngwodongwo kpara n'ọma. Nwaanyị ahụ esoro rie ofe ahụ ozugbo. Mgbe o riri ada nwụọ, ofe ahụ na-agụkwa kpọtọ kpọtọ ogbu mmadụ taa, kpọtọ kpọtọ ogbu mmadụ taa, kpọtọ kpọtọ ogbu mmadụ taa. Ozugbo aka ngwa ngwa di ya abata chọwa nwunye ya hụ ebe ọ nọ. Eru ahụ ebido ịrafukwa again, bido ịrafu ya ọzọ, jụwa ya sị ya, nwoke kurunu m kpara n'ọma, kurunu m kpara n'ọma, abụ m ana na-eri eri kpara n'ọma, ogbo nne na nwa kpara n'ọma, ogbo nwaanyị chiri di ya kpara n'ọma, orie ngwodongwo kpara n'ọma. Ozugbo aka ngwa ngwa ahụ nwoke ahụ ewere ihe ha tinye n'ọnụ daa ebe ahụ nwụọ. Ọkwa ọ ite ahụ a na-asụkwa nga kpọtọ kpọtọ ogbu mmadụ taa, kpọtọ kpọtọ ogbu mmadụ taa, kpọtọ kpọtọ ogbu mmadụ taa. So mgbe ha nọzi ebe ahụ na ihe ahụ na-asụzi, ndị agbata obi bịazi ebe ahụ fọtuo ite ahụ ka na-asụkwa, ọ na-asụzi ha ha kuru rie, ha ekwezi ekuru eri, menyụchie ọkụ ahụ gbanye, bịa buchiri di na nwunye ahụ na ụmụ ya lie ifichakpe. Wọọ. Ya mere na ụmụaka, ọ bụrụ na di nne na nna jie ha oji ha aṅa ntị mee ihe ahụ nne na nna gwara ha, ghara ime nkechi ha n'obi. Nwatakịrị ahụ, nwa odibo ahụ arafu dị ebeta mgbe mana mgbe ọ bịara chichie nri ahụ n'eru ahụ, eru ahụ bịara rafukwa ya, ya esoro rie ihe ahụ nwụọ. Mana ọ wụrụ uche obi nke nwatakịrị ahụ, ọ maara onwe ya ihe ọ wee eru ahụ rafu ya. So ihe na-eme n'ụwa ugbu a, nne ngwa ṅụsị na-emere nke a, nna ngwa ṅụsị na-emere ihe dị otu a, si otu a mee, because maka na ha akara ihe mara na ihe ahụ ha gwara gị ifichakpe. Wọọ. Ka ọ dịba n'ụbọchị ọzọ. Ka ọ dị n'ụbọchị ọzọ. Ifo nke a atọka, ana ihe mmụta pụrụ iche nọkwa na ya. Ọ bụrụ na ihe anyị na-eme na-amasị gị, biko bie aka ebe ahụ e dere subscribe ka o were mara anyị niile mma ụbọchị ọzọ.